anya efi emere ebe a n'ọkụ iwe ndị obi anọ mgbe nnukwu na-awa nwa anọ wee tọnụ jesnobiti trafik wee kpụrụ ya wee rituo draiva ejizi aka wee nyara moto ka ha ji ọfis bọndị laịn si moto fuel n'anya breki wee gbogbuo onye bọs egosi wee yipụ onye bọs so ndị draiva wee blọk sizi ezi na ezi agha agazi ị na-anya ebe efukịta ha blọk n'ezi front and back moto ada aga draiva obere bọs ahụ nwụrụ anwụ onye bụ owuri obiara anya nnukwu trela ahụ nwụrụ anwụ ofu onye kọndọktọ emerela ahụ na-ekesiwe blọk si ezi no movement nwere ndị moto ada agbụgo moto ada agbada ị na-anya efu kesiwe blọk ezi moto ada agbụgo moto ada agbada na nwa niile blọk siri ezi ya na-eme n'ọpụ iwe ka ezi ada aga ndị obia na-agbara ọsọ no movement na ọpụ iwe ka ị na-anya tren briji ebe ọ na-arapụ ndị trela kwochiri na ha na-afụ isie ụbọchị efu ka ha siwe blọk ezi na ha ya afụ isie na ndị trela blọk siri ezi